ya ụmụ ibe anyị ekene unu, ụmụ ibe nwanne nwoke nọ nso ekene unu n'ụbọchị nke taata. Asị nke ọ dịrị unu na mma n'ụbọchị nke taata. Nwanne unu nwoke nọ nso na-ekene unu. Esi m na Iyon Business Consultant na-ewetara unu ozi ọma n'ụbọchị nke taata. Dịka anyị si kwuo ụmụ ibe, ihe anyị wetara bụ ka anyị si azụ ahịa site na Igbo Business Philosophy. Anyị na-ewetara unu ozi mgbe ọbụla. Dịka anyị si kwuo, the most important part of business is the consultant. The most important part of business bụ the consulting part. As we said, based on Igbo business philosophy, o nwere ihe ndị Igbo na-akpọ chi ụwa. Chi ụwa gị bụ your elemental sign. This is chi ụwa gị bụ your trademark. There is 4 seasons in Igbo: ọkọchị, udu mmiri, ụgani na ụgụrụ. These 4 seasons make up Eke, Orie, Afọ and Nkwọ. Eke, ọkọchị, udu mmiri, Orie, Afọ, ụgani, Nkwọ, ụgụrụ. These things will element which resonate to that your brand, ihe iburu bịa ahịa. Based on Igbo business philosophy, before you start a business, you must understand this thing. There is the worst mistake somebody nwere ike ime as a beginner is to sell something that is not available to you. I ask you one question. How many times did you eat a day? Some eat 3, some eat 5, some eat 4. How many times did you buy phone a day? Or stabilizer or television? It's not on a daily basis. So if you want to start a business, you need a consultant, because number one, as a consultant, business is started from consumer's part, not you. Because you are coming into the market to give something to someone. You are coming to give a product. You are coming to give a service. So you must study the market demographic to know what people need. Ije ha nọkata, ije mụọ ahịa, bido ahịa. Only 2% can survive it. 98% will not. Based on experienced consultant ka na-agwa gị. First of all, ndị be anyị, everything agaghị abụ locally. They ha na-agba local champion. You can still be in your land playing Champions League. You can still be in your land playing Champions League. You have to know what people need. You must know what is needed to innovate and bring it into the market. Before we go into the electronics, electrical parts, all those ones bụ ndị nwere ego n'azụ ya. It's not a business for a beginner. Electrical parts, electronics parts is not a business for a beginner. Beginner's business is consumption. Clothes, slippers, wares, all those things, yes, is normal. It's something that you need on a daily basis. Food. If you go and do a business, and if you do business, you will importer. So if you want to import goods or you buy goods importer, you sell a brand that is not your brand. We have a business ideas that with a little money, little amount of money, you can do. And you can make every day. Because nwanne enweghị ego, ihe ị nidiri bụ ịzụ ụmụazị gị nye ụmụazị gị n'iriju afọ. So you need a business that is least to open, to started. Na-enweghị too much stress, enweghị too much, but ị ga-eji na-eme ọfụma. Onye na-ere generator, I will give you a story. Somebody na-ere generator, selling generator, might have like 20 generators na shop ya. But that man read that generator for 20 years.
ọ ga difficult ka o nwee extension of that shop. It's very difficult. But onye na-ere supermarket were only 2 or 3 generators mepee supermarket, only 2 years that supermarket man will have extension of that supermarket. Extension of that supermarket. Onye generator ahụ ka na-azụ ahịa. Ifekwa ọ na-asị ọ na generator na ego ju na shop ya. Generator ahụ ego abụghị ego na-eji ere ya. Ego eji gbu ya na wharf, ego eji bunata ya, ego eji ezu ya. Maybe again ọ na-eri that place. Nke one supermarket ji more money anaghị adị than him. Life and direct. So ụmụ ibe dịka anyị si kwuo, young business consultant bụ a consulting firm, is a consulting business. We mean business. Our plan and our target is to make Igbo land a trade center. Anyị chọrọ iweta ihe a na-akpọ trade and commerce in Igbo land. So onweghị onye akpịrị chuga n'ọnụ ọgbụpụ. So ọ bụ na ndebe anyị ga-ekwe ka anyị maa ala Igbo ka ọ bụrụ ebe a na-azụ ahịa. Lee Lagos ka ọ dị today. Lee everywhere ka ọ dị today. So ọ bụ time to look towards Igbo land for trade and commerce. If all of you can invest in your land, the land will grow. It's not about only buying land. No, start doing something to develop the land you bought. Ala anaghị grow onwe ya. All business is na-grow value of a land. If only you stay in Lagos and Abuja and buy land in Igbo land, the land will not grow by itself. So through these businesses, we can grow the land. So as we said, our number, ọ bụrụ na ị chọrọ inweta anyị na space